ndị be anyị bịakwanụ ka unu gero na ndị be anyị na-egbuzikwa mmadụ na-ele anụ ahụ ndị mmadụ. O wee bụ na ọmarịcha nwata nwaanyị unu na-afụ edere na ndokwa n'ọnọọsụ ka ọ bụ ọ dụkwa ime ọmụmụ. Ọ bụkwa na onye Enugu steeti wee biri Ogbunike nke dị na Anambra steeti. O wee bụ na nke nwoke adị ka onye amụ ibido ka na-acha ka ọkpa mmanụ baza na ya bụ nke nwoke n'ọyi ya nwaanyị bụ nke a mmere ufotie o wee na-eji oji maka na ọyi ya nwaanyị a ndị polisi akụpụghị esepụrụ etela mande na ahụ abidoche ka danduka mmemme ejugo ya ihu ya niile unu fụrụ ebe a bụ sa akpụ ya kpatara nji wee mie o wee na-eji oji maka ndị nwe ihu akwụkwọ anụnwa. O wee bụ na nke nwoke unu na-afụ bụ onye gwalụ nke nwaanyị a na ya bịa ka o tiritie mami ya kalụ nka n'ụlọ nke nwaanyị wee jebe unu afụgokwa na ife ije n'ụlọ jee lụọ ọrụ n'ụlọ akpanyezikwa ndị mmadụ n'oge fe erughị eru. Ọ bụkwa niile eje home service uche odozikwa ya ndị a na-egbukwa mmadụ na-ele anụ ahụ ndị mmadụ. Na nke nwaanyị unu na-afụ ebe a ebe ejidere ya ka ọ na-asa asịsa wee na-akọwa na nke nwoke ara igburu nke nwaanyị a na nke nwaanyị a abụkwa onye izizi nke nwoke a gbugoro na nke nwoke a na-egburi andị na nke nwoke a polisi ejidegokwa ya o. Anya na nke nwaanyị a gwago ndị uwe ojii ndị na-egofe anụ ahụ ndị mmadụ ndị fa na-eleti anụ ahụ ndị mmadụ ya bụ ife abụrụkwa na obere ife na Hausa abatagokwa na ụka unu ya ege ka ndị Enugu steeti si wee jide nwata nwaanyị abụọ yi nwaanyị nke nwoke a maka ndị Enugu steeti bụ ife jidere wee kpọnye ndị ọrụ nche n'aka fa wee na-akọwa na mgbe fa jidere nke nwaanyị a na ndị ọrụ nche gwalụfa na fa egbukwa na nke nwaanyị a na fa etigidekwa n'ife ka fa tigbuo ya ka fa gwara unu na unu egbuni ya fa gwara unu aghụrụ na anya ya na-abụ fa gwara unu eji na mma beri ya ala ma o beri ya ọhụ nke ya unu hapịa unu aka aghụrụ ya anya ya na-abụ bifo unu akpọnye ya ndị ọrụ nche atrisi ka kịta anụ nwa ọ sachazie asịsa ya na anya ya na-abụ ehuru ebe ahụ nke ahụ gbasazikwa ọrịa ma hapụ unu ka unu ga-enya bụ ife ka unu fụkwa na ndị a na-asị na fa na-apị ife ọpịpị bụ ọkwa ife ọpịpị ka fa na-apị ọkwa anụ ahụ ndị mmadụ ka fa na-ele. Ọ bụrụkwa na igbo onye na-arụ ọrụ na ọrụ ị na-arụ ubu na-akpọ unu ụlọ n'ihi eje malụkwa ka isi eje ijebekwa gwakwa mmadụ ebe ị na-eji ilute ha kwa ana na geeti ndị ahụ tinye foonu na ntị dochọọ na ndị bịalụbefa ndị kpọrọ gị ọrụ na fa na-afụ ka ị na-aza kọrọ na ka ị na-agwa mmadụ na irutegokwa na ị na-ji n'ihi ya akpụ ya ọ ya abụ onwe echiche ọjọọ onye ahụ bụ n'obi ka ọ ghara igbu. Geenụ ntị ka esi wee gbu nwata nwaanyị a bikonu ndị Enugu steeti na gidenụ bikonu ife abụghị nọ ife Anambra maọbụ Enugu maọbụ na asọ ndị a ma na aha asọ ndị a unu gee ntị unu anụ ka nke nwaanyị a na-akọwa na ọhụ nke nwaanyị a bụ onye izizi nke nwoke a gbugoro dama isi na ndị nke ahụ ogbukwa abụkwa ndị Anambra steeti ye ndị a na-afụcha n'ime ofie kowefa n'ukwu isi belụfa ala belụfa ọtụ ụkwafa na-egbusisi fa aya ama a na-eche nọ ndị ọzọ arụ na-emezikwa nekwa na ụmụ okorobịa anyị kịta onwezikwa nke chọrọ ịbala onwe ya uru onwezikwa nke chọrọ ọrụ aka onye ọbụla chọrọ ego mbute onye ọbụla chọrọ iri ego na ụkọ ego nke ifuru oghe itinye buru dada onye ala akpa onye igi ya azụ o yiri traụza kputuruo ya n'ike ya iyi ya ama na ahụ ndị mmadụ ka ọ na-ele efu a nwekwara nne nwee nna nwaanyị nwa ụmụnne oyi egbufa nọ nke onye ọzọ ka oyi ejegbu o wee gbuo nwaanyị dị ime ọmụmụ gbuo nwatakịrị apụtabeghị ụwa ọha ajọ obi. Nne, wepụ aka n'iru gị ihe abụọ ọnwụnwa ọ gwara onye na-amụ mmadụ n'ala ọnwụ mana oge ụfọdụ ọnwụnwa bụ eziokwu ihe ya aka echi enyere gị na inyere anyị aka gwa anyị eziokwu mana ị ga-enyere ukwu anyị wa aka kedu onye sa ọbara gwazie anyị nke bụ eziokwu kedu ife mere mana ịbụ eziokwu bụ na ọ gwara mmadụ lụmawe maka mana ọ na-enwe ụdị ife ahụ ọ na-enwe ya onye maobodo a ga-etinye enyi n'ebe a ndị ọbụla ọ sị ya. Good morning, good afternoon, good evening. Depend on your time zone. Ụmụnne m ana m ekene everybody na-asị echiche onye chiri ya zero na-ekene ndị nze na ọzọ na-ekene ndị ichie na-ekene ndị igwe. Emeri mere anyị bụ ndị Igbo by no onwe nwanne anyị nwanyị bụ Ngozika onye Ikpamodo. So nwanne anyị nwanyị a bụ a nurse ka ọ na-arụ onwe shop na Umudoka birikwa ebiri na Umudoka Anambra steeti. So and side obi
ha nwere common boundary between ha na Ogbunike. So on the process, o nwere a guy a na-akpọ Obidek Chiemerem. So this boy bịa meet this lady, si ya na ka o je treat area mmịa na arụ adịrọ ma ọmị ya. So o wee soro the guy wee gaa na yard ka o je treat mmịa, without knowing that na this guy nwere evil agenda n'ebe this nwa amadi bụ Ngozika nọ. So on the process, ndị a wee gbuo this girl n'ime ebe a, wee gbuo this girl, bepụ ya, gbaa ya, n'obeje ya ọhụụ wit ife ndị ọzọ, họpịa anya. Nwanne anyị nwaanyị a wee bụrụ onye nwụrụ anwụ. A na-achọ this girl. Ọ na-adị mma mmadụ ebe ọ bụla ị na-aga, ime ka somebody mara ebe ị na-aga. Ọ bụrụ just ịpụta nnọọ, ị gaba nnọọ ebe ọ bụla sọrọ gị without ịgwa mmadụ ebe ị na-aga. Because ọ bụrụ na nwa mmadụ anyị kwuru ebe ọ na-aga, akarị ịchọ ọta si na ebe ọ na-aga ebe a na ife media, mana ọ gwa ndị nebia ka ya jee trite mmadụ, kwuo ebe ọ na-aga, kwuo the family ọ na-aga. Ọ pụrụ around that kind, like from 12 o'clock, mana ọ nọgidezi ruo 1 fafere ya, ewee chọbazie nwa amadi. On the process, ewee mebe call, kpọba ma ebe ọ na-azụsi afịa, kpọba ma ebe ọ na-ego egota afịa egota, jụbazie ma such person ọ bịara afịa, asị na ọ bịara. So akọl bezie people, okay, ka kpọzibazi people, anyị ncha niile apụtazie, because mụnwa na onwe m bụ eyewitness, anọ m ebe a o wee mee. So anyị aga that place, anyị achọbazie chọba the girl, enwetere on the process nruo ebe a. Ọ bụrụ na Didi, because ọ bụrụ na Didi woman afụgo that boy, wee jụọ ya si ya kedu nwunye bịara treat your mom, and since then na ya afụbeghị. Ọ sị na the girl bịa, o wee bụrụ na ya ji the girl 1,500 naira. The girl wee sị na ya man treat ya because of that money, na ọ ya akwụgodi ya ụgwọ nke oche o ji ya before o wee treat bezie ya again. The girl wee naba. The guy na-agwa ya dati na nwunye ya anatabekwa, wee jee report ọ n'aka ndị VG. Ndị vigilante asị na fa ya enye 24 hours before febido chọba the girl. So na ha ya enye 24 hours wee chọba before ha wee bido chọba the girl. So anyị nwere n'anya, anyị asị mba na o nwere oge anyị echeru ka after 24 hours before anyị amara ebe nwanne anyị nwaanyị dị ime 7 months ka a na-asị anyị 24 hours. Mba, n'ụdị ha adọrọ, and ezigbo mmiri na-ezo that day. Ihe a mee on Thursday 24th of this July, yes, of this on this July, yes. So anyị achọbazie the girl, wee nachiwa azụbe the boy. Oge anyị na-agazi, o nwere one barrister ya na the girl na-adị na mma. Ọ the barrister ka anyị ji emite wee kọwasịarịa. Though the barrister gwa anyị na ọ kpọọ the boy agwụ ya na the girl na nọọsụ bịa na nke bịa ka o tritie ya. O wee sị ya na ya man treat nwunye because of na o ji ụgwọ, unless na o nye ya ego nke oche ya wee tritizie ya. So anyị na barrister wee soro gabazie n'ebe the boy. Anyị eruo n'ebe the guy. The boy asị na nọọsụ abịarọ na bie chacha. Barrister wee sị ya na ị gwara ya na nọọsụ bịa na nke gị, and na ife gị na nọọsụ kwuru ebe ọ bụrụ ife gị gwara ya. The boy asị na ya kwuru otu a. Onye the boy kpọrọ afa sị na ya maka ya gwara barrister na radọrọ nwa ya nọ ya maka nọọsụ ji treat. Barrister wee were phone ozugbo wee sị ya cheruzie, wee kpọzie the boy ọ kpọrọ afa. The boy abịa sị na arụdụ ụmụaka ya niile na arụdụ nwunye na o nwere onye na nọọsụ abịarọ na nke, wee gwa the boy ife ọbụla ọ na-ekwu ya kpọkwana ya afa. So ebe a na-ekwu ya otu a, anyị nwa wee yasabazie ebe niile chọbazie the girl. On the process, the boy wee gbapụ ọsọ, mana oge ofu onye ji ọkụ touch, because ihe a na-emezi around 10 o'clock nke abalị. So
oge ofu onye ji ọkụ wee na-aga na pit ebe ahụ ọ tụnyere girl ka ọ fụzi ọ marụgo na aya afịa wee tipụ ọsọ based on afụbe the girl then adịrọ interested wee chia but some people bịa sobezie the boy wee tibezie mkpu the boy afụzie wee tibezie mkpu na this obidek egbugo nwunye ya na chiemere m egbugo nwunye ya na chiemere m egbugo nwunye ya so wee chụbazie the guy wee gbaba n'ọfịa and ọ ga ime itinye n'ime ụlọ ya na enyi ya nwaanyị nọ fana abụọ abịa kụba para ha tigoro anyị pressure n'arụ but based on ndụ mmadụ ka a na-ekwu maka ya o nwere onye shekin anyị akwụrụkwa ọ na-aba because anyị kụgidere aka okwere emepe ụzọ anyị emezie ka anyị gbakazie the door before femepezie door nke nwaanyị ababazie mba ọbaba so kedu boy gbapụziri ọsọ a maka baristas anyị na anyị rapụ the boy anyị etinye ya ife na o nwere evidence anyị rapụ the boy na ọgba ọsọ na ya provide right ya n'ife ya n'ididobe bụ anyị keep a calm ka ya gbaa the guy question so ebe a nọ na-agba ya question na the boy wee gbanarị anyị wee jidezie nke nwaanyị anyị na ya wee mesie ka anyị na ya mee anyị wee handle ya to VG because na ndị VG bịa sị anyị na ọ bụ na anyị gbuo the girl na the case ya adịzi somehow na ya take go law into our hands so I will handle it over to the security so otu a ka ife asị wee mee anyị achọbazie the boy anyị nọgide n'ọfịa that night ọ na-akụ 2 o'clock midnight anyị nọ n'ọfịa nnukwu mmiri na-ezo but o nwere onye dị care o nwere onye na-efili mmiri a na-ezo because ife made this girl oh my goodness so that is how everything happened and the lady has confessed that no nwere ndị ha na-erebesi pass but the main video ebe o made those confession na fekwere release ya but do na fa agwaga anyị na ọkpọgo afa ndị mmadụ so otu a ka the thing si wee mee mụnwa wee sị na mma ewetara unu ya ebe a ka onye ọbụla anụ ka o si adị nọọ mkpu enyemaka ka anyị na-ayọ ka unu gbatara anyị ọsọ enyemaka maka nwanne anyị egbusisikwa ụmụ Igbo agwụbago ụmụ Enugu steeti na ụmụ Abakaliki a na-egbuzi anyị ka ọkụkọ ebe fa na-egosizi anyị na o nwere ife anyị emenwu fa na-emezi ka anyị ghọta that na anyị nche anyị na-abụ ọzọ ofu mụ aghọtara the main point fa because VG ọ bụ na VG so anyị wee rụọ ọrụ a n'abalị a this boy akara ịgbanarị anyị and at least ka ọ gbaba n'ọfịa fa ọ gbaba bụ side office ndị vigilante ọ bụrụ na fa so anyị that period ahụ anyị babara ọfịs ya soro anyị jee chọọ ya fa nwa masịrị ụzọ the boy nwere ike isi wee pụ mana fesoro anyị wee gaa dị njem so n'otu a ka the thing si wee gaa ọ na-epe m the girl abụrọ mụ na ya na-abụ relate mụ na ya na-abụ abụrọ nwanne mana mụ na ya abụrụgo nwanne as far as na anyị ncha niile bụ ezike so otu a ka o si wee mee ọ bụ na nwaanyị dịgodi ime sef ime a na-afụba anya mana nke a bụ nwaanyị dị ime 7 months ime ọmụmụ ka ndị a na-arụ ndụ ya n'iyi na ndụ nwa na-apụtabeghị ụwa n'iyi ndị polisi ndị VG anya jemite ndị VG sifa fabia ka fa nyere anyị aka ka arụba ọrụ a ndị VG asa anyị na fa arụgo ọrụ fa kwesịrị ịrụ na ndị dị gel kpọsịrị afa na ndị polisi ekwere abịa arrest because ndị dị nchaji bụ Nteje police station a na-emezi a na-aga onwere ife fa kwere ekwu doro anyị anya anyị agba iwe were okwu gaa steeti CID yesterday ka fa gwara anyị steeti CID gwara anyị na fa ye reach to us yesterday was Saturday but anyị cheketa fa anyị anụrọ from them anyị akpọ fa na phone si fa kedu ife na-eme nzi fa sa anyị na anyị cool down na fa nọ on the matter na fa ya akpọ anyị tata bụ Sunday and since morning till now this is 3 o'clock fa kpọba anyị so n'otu a ka ife a si wee na-aga biko ụmụ ibe
ọnụrude nwanne ya gbakwa n'ọsọ. Biko unu gbakọta n'ọnụ justice ka anyị chọọ onye gburu nwanne anyị nwaanyị, ka anyị ma the reason why o ji wee mee ya. And the most painful part of it bụ that na this boy mere ife a na-shop this girl ogbu na yard ya just about 2 to 3 pole inweta yard this boy mere ife a. So biko unu gbata n'ọsọ enyemaka biko. Ndị polisi enidirinu justice n'ọnwa mmadụ ka egburu amakwa onye ọya abụ echi niile si emekwana na ọnya ma ọnya. Ọ bụrụ na ya bụ nwatakịrị nwa okorobịa asaga asịsa wee kpọọ ndị ọ na-elesi anụ ahụ ndị mmadụ, nọọ ndị a bụ ndị chọrọ inye unu aka azụ, unu wee na-achọ ka unu kpee ikpe ezighi ezi. Nyenụ nwatakịrị a justice bikonu, justice.